Ndị be anyị biko na ewe n'iwe do ọkụ m bịa nyụọ wifi m ụgwụ. Ekene m nụ ndị be anyị dịka m na-ekwu bifo ndị Ngor Okpala, kedu ka o si bụrụzi n'ọkịta ka ụnụ ya apụtazi wee kwuba okwu a na-ekwulu okwu ya since last year. Na-ekwulu okwu ya since last year ka ekwulu okwu a ihe gbasatara na Zion Ministry na-achọ ibido ọrụ ekwuchapụ ya ụnụ daa kịrịkịrị ụnụ ekwulu okwu ebido ọrụ lụba ọrụ ya ka alụgizelu ọrụ rute kịta na owepụta wee kwuba okwu. Ana m asị atọba ụtọ si wepụkwa na ayịwụ, ịghọtago? Atọba na ụtọ si wepụ ayịwụ. Adịrọkwa m against na protest unu na-eme, adịrọ m against, and ihe mee na m ama nkwu okwu ọjọọ gbasara ihe a because ihe a bụ ihe village ka ọ bụ. And another thing unu na-eweta bụrụ na ndị Zion Ministry ọ bụrụ unu na ya bụ okwu anya fụnọ ife unu ga-emenwu, unu akpọ ndị villagers, ịghọtago, for peace talk. The reason why nji ekwu okwu a na-ekwu abụrụ ihe ọzọ bụ for the mothers and the fathers pụta soro na-eme this protest, and ịmago na community sometimes o nwere anaghị abụ igocha, sometimes pụta ndị area boys apụta ka ịsọ ọtụ aha, ịghọtago that kind of thing. So mụ abịagobe n'anya feel maybe nọ ndị area boys na-apụtakwa n'ihe a ka abịa ka asọtụ aha na-esi anya mfụ na ife a abụrụ ife area boys, na ife anụnwa bụ ife the whole community na-eti mkpu ya, and na ịmantikwa nwata ife si anya na ya ebe n'akwa. So nwere ihe ọzọ na-ekwu okwu ya bụrụ na ndị Zion Ministry unu need peace talk with this village a na-akpọ Ngor Okpala, because ewere ihe anụnwa etu o si eme na asị na ọ ka emebie n'ike n'ike, enwere ike at the end akwafuo ọbara, at the end akwafuo ọbara, obute ife mkpọtị wee nyere Zion Ministry. My advice and my own opinion na-ekwuchakwa mkpolu. Ọ bụ na ọ ya ekwe ndị Zion Ministry mee, bikonu call one for peace talk with these people, with these villagers. Asịrị na ndị igwe ha asịrị na onwere onye nyere ha ego na-abịa wakpo ha were ana ha n'ike, ha na-etizi mkpu. Asị na ife nwa ọkụkọ egbe buru na-eti mkpu ji eti mkpu abụrụ na ọ na-eti mkpu ka egbe bụ ihe hapụ ya, kama na ọ na-eti mkpu ka ụwa n'ụlọ n'ihe. I believe na mkpu afa na-eti abụrụ ife anyị apụta abịa sị na ọ ka ewere violent or because na ọgọba na eziokwu na ọnyanwa na-ebu ya n'isi ka ewere ekwuba okwu ka anụwa ọgụ ma ọ ka ekwuba ihe na-ekwesịrị. Mụ a ga-asị si weregodo okwu gọba na eziokwu, ihe gbasara ya debegodo n'akụkụ, negodo ndị nne na nna anụnwa pụtara na-protest about this thing anya n'obi ka anụgodo ife bụ obifa. From there amarazie ka a ga-esi mie okwu a na abụrụkwa okwu ụmụazị, ọ bụrụ okwu a na-akwụ ọtọ egwu, kama na mụ blame ha na mgbe ihe a na-ebido apụtaghị okwu a na ọkịta. Afụrụ m ofu onye na-apụtara asị gọvanọ eziokwu na nwaanyị o ji bụrụ na akụ Zion ji wee jee na palasi igwe ha wee na-etretin na agbakọta egbe emekata nka. Gọvanọ eziokwu kere ihe ọ zara gị bikos nọ mgbe a ka gọvanọ eziokwu na wangolo n'ukwu akụ Zion na-achọ ife nweta nke ya, bikos ịma na gọvanọ eziokwu na-agụta ya asụ etu si agụta jee pak ndị mma iru na abụ, ọ bụrụ na ọ pụta debe ịwụrụ ajọ mmadụ, ịghọtago. Amụ ha jighị okwu ha wee tụdo aka, kama na ihe na-ekwu bụ nne na nna niile apụtala na protest ihe anya n'obi. Chekigodo ọ bụrụgodo mụ na gị na-abụ
ka ewelụla ana anyị otu a dịka ha nwasị wee kwu kedu ka ọ ga-adị gị ị ga-emenwu ya accept makwa na ama na ndị Ngor Okpala enwekwara ndị Zion ministry nọkwa di ya because asị na ọka emebie gwodo enwekwara ndị Zion ministry nọkwa na Ngor Okpala today which is emebie gwodo if na ọ ga-eme a lot of people affect bịa mekwa the ministry affect so onwere ihe dịka ihe eji udo wee mee etu anụnwa ọ bụ na ọ dịgo otu a ife mmekwu okwu ya bụ si chọọ udo si mee peace with these people mana ife bụ isi okwu fa ụfọdụ sị na enyere ndị Zion ministry na ha na-ewefezi aka na enyere ha na na-amụzi aka na-ewelụkwasị from ebe enye ha ọfa ụmụ ihe niile abụ ife need sit down jiri nwayọọ wee kpa ọ bụrụ ife anyị eji ọgụ na mgba wee mee ọ bụrụ na ife anyị eji ọgụ na mgba wee mee ọ ife anyị sit down jiri nwayọọ wee mee gịnị kpa anya ọ bụrụ na na-enyere ụnụ na-amụ ịga aka n'ebe na-ekwesịrọ ịghọtago echeki enye ọfụma ka mara na onwe ebe unu si eme misteki ịghọtago maka ndị na-akọmplen na-eji wee kwatuo ụlọ akwụkwọ mara na amara na development na-abata n'obodo enwere a lot of things unu ga-eruzucha ka e wee nye unu development unu bịagoro n'ụzọ main road ebe a na-alụ ụzọ a na-akwụtụsi ụlọ ndị mmadụ na-akụsịsị shop ife niile a bụ ka ọ bụ na emeghị otu ahụ development ama ndị so ịma njizi maka na a na-aṅụ mmiri na-eme nka na-etufusi akwụkwọ pịa ọta na-eme nka isi na ịchọrọ development because ọ bụkwa na development batakwa n'obodo a ọ batala ụnụ ịghọtago ije na Ngor Okpala na ịgota na ebe ahụ adịrọzi izi like that ịghọtago duto na development abatabago a lot of people na-emezi investment there ndị n'ọlụ oyibo na-ewenata investment ha n'ụlọ now so my advice to people na-etinye ya n'ihe gbasara this land issue ihe mma agwa ụnụ bụ ụnụ call afọ talk peace talk I mean to say ịghọtago so etu ọbụla o si dị ụnụ nwee a solid agreement with these elders with these villagers I think na ọ ga-enye aka si hapụzie gburugburu onwekwa ebe oyi eduje na ede ha enwere ike after everything na ọ na-agbagburu mmadụ dị ya na ndị polisi etinyere ka ha chekwaba ebe a nwere ike ụbọchị ha ebu protest bịa ịnọ na-agbagburu mmadụ ọ bụrụ ife ya ajọ ntị njọ ịghọtago for me I believe na ewelu peace talk wee jee for this udo ga-adị ịghọtago gọvanọ eziokwu na-ebu ya n'isi ọ kwesịrị ibu ya n'isi ọ nwa afọ ka ọ bụ bịa bụrụ na onye nwa bụ social media influencer ndị Ngor Okpala ji aka na so ka ihe ichere ọ ya eme so si welugodo that hatred enwere na nke a ji mee nke ọzọ ji mee si welugodo edebe n'ụsọ chekigodo ọ bụrụgodo n'ọgị nwa kedu ihe a dakwasara ka ihe ị ga-eme ịghọtago otu ọbụla o si edo sọsọ ọnwụ bụ ife amara ife emere sọsọ ọnwụ bụ ife amara ife emere for me mụ a na-ekwuchakwa mkpolu ịghọtago ekwuchala mkpolu enwere vidio gọvanọ eziokwu mere wee kwukwasịkwa na ndị ivụnụ na ndị Zion ministry nwekwara aka na ndị gọọmenti nke etinyere na anyị eji wee kwa ụzọ tren ụmụ ihe niile abụkwa ihe na-edikwa ihe na-echekwa anya bikos ịma na ama njikwa mgbawa wee yara ọgụ mana o nwekwa so many things a ga-afụ otu ejikwa nwayọ wee were udo wee na-eme ya ọ ndị villagers ekuziri unu ka ana si wee dị kụziela unu ka ife si dị mana ọ bụrụ na unu bịa nwebe nsogbu with them ya bụ Ngor Okpala nwekwa ike ọma mbakwa mmadụ ịnọ na oge ọbụla na-egbu ndị bịara ekpere dị ya ịfụ na nsogbu ya ebido doba ndị mmadụ akwụsị ịbịa ya bụ na ife niile a na-atara afụ sinsi ekolapsụ ha so my own opinion bụ na bikonu ụmụnne m ọ bụ na ọ ya ekwe mme si hapụ tigbuo zọgbuo n'ife a si were obi umeala wee mere ya bụ ife ịghọtago ọ bụrụ na onwe ebe ndị Zion ministry men unu eme itahịa unu echekie bikos mụ na-ekwukwa ka obi m si wee dị ọ bụrụ tata bụ izizi m fụrụ ife gbasara ana ya na-eji egbu mmadụ ife gbasara ana a na-eji akwafu ọbara na ya ịghọtago bikos ịma nnọkọtasị m ma inheritance na ị ga-analụ m ya just like that ọ dịrọkwa possible nwekwa onye ọnya abụọ ọ dị happy mme njizi mebi na m na-asọpọtụ Ebuka Obi amfụzie na ife a na-emebi ife abịa m kwụrụ ebe a na-asọpọtụ ya ịghọtago for my own opinion bikonu ndị Zion ministry ọ bụ na oye ekwe anyị ime jeenụ ka unu seek here for peace talk with these people
ka e were udo wee mee nye, because ife a na-alụkwa bụ chọọchị. Ejila ọgụ na mgba wee malụ chọọchị, ịghọtago. So ịmago na ife ndị ụka enwere ike a na-eme ya sị na chọọchị ka anyị kpatakwuo obele, ka anyị mekwuo nke a, ka anyị mekwuo nke a, nọ ndị ụka na-ayị anyị, they will leave it, ịghọtago. Etu obi gị dị ya bụrụ etu obi onye ọzọ dị. So abịakwa na ihe anụnwa unu nekwa anya fụkwa na onwekwa ihe ha na-ere, na onwekwa so many points ha na-ere ezikwa di ya, unu enekwa anya ọfụma, ịghọtago. Because gọọmenti ama mbatakwa n'obodo si ana dị otu anụnwa na ha were enye onye dị otu a just like that. Even individual nwe dị ana sef ama ndịcha happy, onwerekwa onye ọya abụọ dị happy, ịghọtago. Ọ bụrụ ya bụ ife na-ekwu. Ọ bụrụ na a na-achọ ndozi, si dozie ya ka o ruo n'isi, ịghọtago. Si welu tigbuo zọgbuo debe n'ụsọ, because onwerekwa ebe o eduje anyị n'ihe a, ịghọtago. Enwere ike asị na anyị ji ego, na ndị Zion ministry ji ego, ma na ndị ifenwa ndị Ngor Okpala ji ego ka emebi otu a, ka emebi after everything. Ihe ga-edozikwa ya bụ na anyị nọkwa na tebụl dị otu a decide kwa that thing anyị kwesịrị decide a long time, mana anyị arapụ ya ọbịa mebisibe ife. So mebisichazi ife, anyị abịakwazi nọkwazi na tebụl decide bazie ya. So na ahụ onwebi ihe o mebiri, biko ka ụnụ nọkọ ọnụ kpa anya bụ nkata ọfụma. Ọ bụrụ na o nwere ebe unu mere na unu eme ite ya na-ene n'anya ọfụma, dozie nye ọfụma. Si je na je emebe na because of gọvanọ eziokwu, then ka akpọ ndị Ngor Okpala niile asị amammi otu ahụ, because unu chekibekwa ndị Zion ministry nọkwa na Ngor Okpala. A lot of people nwekwa na ebe ahụ sokwa na ndị Zion ministry a na-ekwu okwu ya, ịghọtago. So enwere ike ofu onye consider, but ndị ọzọ ama consider, because onwe ndị bụ na fa flọ tụtụrụ lacha today ị bịa alụziebe ha chọọchị, ịghọtago. Mana fe nwere nri ọnụ fa na-eri, ha ga-need really something a ga-atụ kesị ha one by one, at least ka ha wee mechineta ọnụ. Nọ na-abụ mmadụ ji ego a na sometimes o nwere ego a na-eweta ewere ya si na ọka enye ndị dị otu a, ndị na-abịa enye nsogbu, ha eweregozie fanwa abụzie ndị ga na-echekwazi echekwa. So isiokwu m bụ gịnị? Biko nu ụmụnne m, kama ife anyị abịa butebe nsogbu, si were udo wee sonye, ịghọtago. Si were udo wee sonye. Ife anụnwa bụ village ka a na-ekwu okwu ihe ha. Ihe a bụrụ individual, ọ bụrụ dị sọsọ ofu onye nwe ya, ọ bụrụ sọsọ ofu onye. Ndị nne na nna marala anwụ malụ mmiri buru bana na-protest. So ke ka ọ ga-adị gị ma ọ bụrụ na ị nọ ọrụ oyibo, nne gị buru bana na nna gị buru bana na-protest maka ana bụ ana nke ụnụ. Ife na obi ama ndị gị mma. So anyị na-ekwukwa si were obiọma wee na-eme ife niile. Ọkwa ya ka m ji wee bịa tata, si hapụtazi asị na ka eme ya otu a, ka eme ya otu a, ka eme ya otu a. So ịbịazie emebi ya otu a, ife na ọ ga-emebi ife, ya bụ ife ga-emebi ife. Mụ ada ejikwa maka na m fụrụ onye nwa n'anya njiri ewe jee rie ife na-ekwesịrị ka nrie, mma na-ekwukwa eziokwu. Nyanwa bụ ife mụ ji wee bụrụ ofu nwa, ịghọtago. Nna m sị m kwuru n'eziokwu na ife ọbụla m na-eme. So meji because na nna akwelu Zion ministry mfu ife dị mma mmekwu, ma ọ bụ mfu ebe fanwa si adachapụ nkwa ebe ala ha duto na nna akwelu ha anọkwa m otu ha mekwa nke na-adọrọ mma, mụ ga-ekwukwa ihe a na-ekwu okwu ya bụ ihe gbasara ana bụla ana gịnwa bụ onye na-ene m anya today. Ana bụla na gịnwa ka a na-ekwu okwu ya. Ihe a na-ejighọ ya egwu kọmọn na mmadụ jere ịgba fensị were ofu mbe blọkụ tinye na ana gị, enugwe n'ụwa ga-ekpuda de. So iwelezi ewe mmalụ tinyere ya onwe gị ka ị malụ ka ọ ga-adị gị. Si welugodo na anyị kpọrọ kere afọ ya agụba na eziokwu asị, ma na mụ akpọrọ ya asị, ma na gị nwa kpọrọ ya asị, welugodo ya edebe one side, chekigodo na onwe gị. Ọ bụ na ọya fada bụ bana pụta na main road na fight for anabụ ana gị, kedu ka ọ ga-adị gị, ịghọtago. Gọọmenti nwere ike decide Ebuka Obi ya welu ihe dị otu a, anyị na-enye gị from here to here, but individual nwekwana ya kedu ihe unu meziri for it. O nwere ndị bụ na ọfọnwa na-eprotect dị ata na for long time. O nwere ndị bụ na ọfọnwa na-eprotect ya for long time. Nwekwa ndị bụ na-elebego ha na n'ime ana ahụ ewelu nye unu otu ahụ. O nwere ndị bụ na-elego ana, nwere ndị bụ na fa elego ana n'ime ebe ahụ, ndị gojezie pụtakwazie ha feel be bad. So ihe ọbụla a na-eme, I feel na ewelu udo mebie na ọ ga-adị mma karịa iji ọgụ na mgba, ịghọtago, karịa iji ọgụ na mgba wee mebie, ịghọtago. A na-complain na so many people na amalọ na even n'ife dị otu a na-aga on, ma wee jụọ na ọbụla tata ka emebele this
a na-ekwu okwu ihe gbasara ọlụ a na-aga na Ngor Okpala. Ọ bụla tata ka ekwubere ya and unu chekikwa bife etibo amaba ọkwa anụnwa a na-ama bụ ka ọ ya bụ onwere ife ndị mmadụ nwere ikwu. Ọ bụ na o nwere ife dị gị n'obi ị chọrọ ikwu ka ikwuo. Bọtụ ndị eblem ndị Ngor Okpala sinsi ekwubere okwu ihe gbasara ihe a onwebụ ụbọchị ụnụpụta kwuo okwu ya ka o si bụrụzi kịta ụnụ ya apụtazi kwubezi okwu ya. Ifugodi ya mebi na ewelugo ego nye onye ahịa enye ego ka o jeje kee o were ego dọ na ana n'enyi ya rie so ya o butezi okwu because ihe a na-eme na village sometimes elechazi ana were ego nye n'ụlọ na community mebi abịa asị ndị ojoto ngokwu iru ebe n'ebe ịmago ekecha anya otu a were kponye ndị ekponyeziri ego were ego dọ na ana rie ya ọ ya nwere ebutekwasị ndị individual ikunyikwasị sịkwasị na ya eleghọzi ịghọtago den onye golo a na jekwaje nabazie onye ndị enyere ego ọ na-eme so ọ ife niile aka unu need ineba anya because nya ba na unu golo ego asign na dọkụmentị nye unu so ka esi pụtakwazi kịta na-asị na unu ego rozi so ife niile abụ ife unu ya eneba anya mara na ndị unu nyere ego ekekwara ya ka ekwesị isi wee ka enye because onye nwa na nwere ike pụtasị gị na ole ha na ibunu na ọma ha na-elele ịghọtago na ọmaghị ihe ị na-ekwu so n'ọgụ nwa chekizie na onwe gị efu ebe mmiri si wee ba na ya bụ opi ụgbọgụrụ ịkaba ahụ ka ime enye ọfụma ma ụlọ sịkwa na otigbo ozọgbo ka anyị esi wee mie nna afụkwa ọbara ịkwafu because o nwekwa ofu ụbọchị enwere ike a na-alụ ọrụ ebe ahụ nwekwa ka iwe nke mụa na onwe m amakwa nke o si eme gị o nwere ike ime m ihe na mụa ama mmefilu bad now mgbe nwere ike ifilu bad mgbe nwere ike dina ana na-alahụ ụlọ nwere ike ọta m n'isi nkwunye n'ụla chọba gị ebe ị nọ ọ mgbe aka ka o nwere ike ịtanwuru m n'isi mana mgbe anyị mere m ya bụ ife enwere m ike dọnọ na-edi ya ịghọtago so ọ bụla etu a ka ọ dị enwere ike ndị ahụlụ ọrụ na-alụ ọrụ echi ife na ndị a nwere ike nukọrọ bịa sị na ama alụzi ọrụ by then ewerezie hand wee folobe ha ọda anya ịkwafu ọbara ka hapụ ibutekwala mkpọtụ afọ wee nye Zion Ministry. Ọ ya na ihe nji ekwu okwu a na-ekwu unu jee na-akpọ ndị anụnwa for peace talk. Ọ bụrụ ihe eji ọgụ na mgbe eme ife anụnwa bụ ọrụ ebidoro ọfụrụ akwọbere akwọ ịghọtago akwọbere akwọ maịmaị na-esi akwọbere obi nsi akwọ maịmaị na-esi so akpọdebe ha na jiri nwayọọ mee gịnị setụlụ ha ọrụ agabakwa n'ihu ebe a na-eji ikpe ana ada alụ anything na ana ahụ ọtụ na-ekpechi ikpe ana because ọ ndị akpọrọ ụnụ kịta okwu bụ aka ọtụ ịfụ na ọrụ a na-alụ na ya alụsị ya enwere ike for years ọrụ adọla otu ahụ a na-ejegodo ikpe ana ịfụgo ife dị ebe ahụ so na na-ekwu okwu gọọmenti nyere gọọmenti mekwa nke gọọmenti ga-ekwu but individual kere ka o si dị ha n'obi ọ bụla ọzọ onye kwe ka ala ya alagbuzie nye o nwere ife ya bụ ị na-eme mmadụ ọgwa gị na ide eme ite nenekwanụ ka isi eme ka ịma na ị na-eme ite ya ọ bụrụ na ide eme ite ya ime ite nwunye ịghọtago so nke mụnwa na-ekwu okwu ya bụrụ ife ọzọ bụ peace talk ya bụ the most important thing mụnwa need from Zion Ministry si hapụzie tigbo ụzọ gbuo na o ji bụrụ na ọnya mgbe a na-ekwu okwu a na-anụnwa duto na agaba na eziokwu selfish interest o nwere ebe ndị Zion nọ mere na ọ pụta kwuo okwu kezi ka o si pụtazie na ekwu ya bikọs ife o chere adịghịzi ka o si wee chie ụmụ kịrịkịrị ego a na-agbachanye ya o ji agbanye petrol ada ewetezi so onye nwa na nwunye esibezi ọnwụ ya mekwa o ji buru ya n'isi otu ọ dịka asị na o nwere ihe ọzọ bọtụ na ọnwa afọ ka ọ bụ ana oblema m kama na ebe nọ wee blame onye bụ na nwaanyị na okwu a for the first time ebidoro ọrụ ebe ahụ nwaanyị na fa pụtara okwu ahụ ana m eche na ife gbasara ana bụ bifo mmadụ alụba ọrụ na ana gị ma ọlụba ụlọ na ana gị na bifo ọkpụọ blọkụ sef ụnụ ya egbupụ ewu isi gosi na ndị nwa na-ekwetego n'ihe a na-ekwu ịma nnọkọta alụba ọrụ na ana mmadụ without ndị nwa na-ekwetelo n'ihe e kwuru ọ ga-ebute ịkwafu ọbara bikos enwere ike ụbọchị aka nọ na crusade na-eme crusade fụ na mee open fire dị ya ọ bụla another thing ịghọtago enwere ike na-emewekwa ya gidigidi na onwere ihe a ga-eme alụba ụlọ lụcha ụlọ mee ihe niile enwere ike ụbọchị anya amakpu ndị mmadụ amakpuru ebe a na-eme crusade abịa mee ofufe ndị mmadụ atụba ha anya mana Chineke ekwena ọkwa ya mere m ji ekwu okwu a na-ekwu bikos onye mere eme nwere ike chefuo bọta onye mere eme adịghị echefukwa ịghọtago so ihe na ayọ ndị Zion Ministry etu ọnụ nọ na today bụ ka ụnụ gaa for peace talk with these people echekie ịghọtago ọ bụrụ na ndị enyere ego erigo ego na ha eweta echekie mara ebe mmiri si ba n'opi ụgbọgụ mara ife ndị nwaana ji wee pụta na-eti mkpu ọkwa ka esi eme ihe ana ada ejikwa gwodo eme ihe ana because m fụkwa a lot of people na-eme vidio na-aba nke a ji ihe a bụrụkwa ihe mba mụnwa bụ ofu nwa nwe ike zuo na akwụkwọ n'eziokwu mụnwa na-agwakwa ọnụ nke bụ eziokwu ihe a bụrụkwa ihe mba
ife a na-adị ejikwa gbudogbudo eme ihe ana minus that oribekwa mmadụ nekwa agụlụ elu na ụmụlụ elu ka ọ gịnị ka a na-akpọ ha ka ha si egbusi onwe ha. Ọkwa ife gbasara ana obodo na obodo na-anụ ọgụ na-egbu onwe fa. Ọkwa ife gbasara ana abụrọkwa ihe eji nwayọọ asị na gọọmenti efukwa na gọọmenti tinye aka dị ya sef olesi na abịazi bịa were ya lụba factory. Ịghọtago? So far ọ bụkwa n'ebe individual ga-apụta bịa na-ebe ekpere my brother m ga-enyekwa na advice si welekwa peace wee mekwa anya bụ ife. So far na ọ bụkwa ebe mma gị na mpa gị ya apụta tukwurukwa na-ebe ekpere biko kwanụ welekwa na udo wee mee nya bụ ife. O nwelekwa onye ọ ga-abụ ọ dị happy ịma ntikwa nwata ife si anya ya ebe na-akwa ọ bụrụkwa ife nwa ji wee bịa. Ọkwa ya bụ ife nwa ji wee bịa nyanwa bụkwa ife nwa bụ ofu nwe ike so o ji wee bịa. Biko na ọ bụrụ na ị chọrọ ịjoin m na life o nwere ike imekwa one or two people accept. Ị nwere ike request with a blue app. Ịghọtago? Mana netwọk dịka ọ na-enye nsogbu. Live video m batara before ọ basụrụ m out so m batakwa this one again. Biko so okwu m na-ekwu abụrụ ihe ọzọ. Biko ọ bụrụ na ị bụ onye Zion ministry mgbe abụrụ mgbe eji agba wọọ mgbe eji ahụ gọvanọ eziokwu ọnụ ma ọ were na-akọ onye a na-achọzi wọọ na-agba no ihe a peace talk ka e need with these people. Ịghọtago? Ọ bụla na ha karịrị Zion ministry ma ọzọ ihe ofu obodo na-ekwu okwu a so you got to listen to them because ọ ndị nọ befa. Ịghọtago? Ịma bịa n'obodo kwele obodo mmadụ ada akarịkwa obodo akarị o mmadụ ada akarịkwa n'obodo akarị ihe ọbụla ị na-emekwa ịma nkarịkwa obodo because ọ n'obodo fa ka ị nọ ha mara ụzọ mgbapụ mara ụzọ mgbabata ha ka gị mara ana. So ihe mụ na-ekwu okwu ya bụrụ ihe ọzọ si were obiọma were udo wee mebe ya bụ ife ka ọ ghara ịbụ tumolo na-asị na ife ọjọọ bịa mee ndị bịala ikpe ekpere ebe ahụ ọma ndịkwanụ mma. Ọ bụrụkwa ya bụ ife nji wee bịa tata si welozie na jee paakị na gọvanọ eziokwu na ọmanụ ka ọ bụ welozie kọlọkọlọkọlọ ife ha na ndị Zion na-eje na ewere ewe na-akọ ndemụ ihe a na-ekwu okwu ya na ife a bụ ife nne na nna kụnyere n'ụla. Ihe a bụ ife na-echu sọm ndị nne na nna ụla today. Ịma ndị hapi na-apụtara analoga na obi ịma ndị hapi na-apụtara akịta anụnwa asị na ana ndị bonu ji wee buru ike nga na jefa ya. Ịma ndị hapi ị ga na vibrate ọbara gị ga na-anụ ọkụ ị ga na-achọdo onye ị ga-akwatu. So ife a na-abụrụ ife eji egwu egwu ọ bụrụ nke a na-agalachazi ọnụ na so nwere onye ọnya abụọ dị hapi. So ife ọbụla a na-eme gbasatara Ngor Okpala tinye Zion ministry udo si welukwa udo wee mebie. Ọ bụrụkwa ka nwa na onwe m si ekwu ya bụ okwu because ewerekwa gidigidi mebe ya enwere ike gidigidi ya ama mmụtakwa mkpụrụ dị mma after everything na ọ bụrụ regret onye ọbụla ha regret ba. So biko si were udo wee setụrụ anya bụ okwu I believe na ọ ga-enye aka.